ihe obi anwụrị onye nwanne na nwanne efu ka anyị si abụ ya bụ mgba ejighị anụ ọgụ ejighị akọ ọnụ ọ nwoke na ibie anwụdo gị ibie ụsọji nwudo ị na-agwa gọọmenti ka ha kwado mgba ọfụma ebe na bọọlụ nke doro m anya very well Enugu steeti gọọmenti na-enyere my club aka na iso lokal gọọmenti na-akwado klọb esokwana ofu onye dere akwụkwọ dịkịrị iso lokal gọọmenti ma Enugu steeti ka abịa na ihe amufu kwado ya bụ mgba kedu ya bụ mgbe anyị na-agba na ihe amufu bụ mgbe ọ ga-abụ ejiri pụọ mba ndị Amerịka mba ndị Europe onye ọbụla ghọta na mgbe anyị na-agba bụ ihe bara uru tata ụmụ nwanne anyị bụ ndị gbagoro mgba agbacha abụcha champion 1 by 1 o wee gwaghara ha na anwa ebe a akpa egwu anwa onye ọbụla gbara egwu anwa ịmana onye emega emeji as a champion myself formally was a champion onye gụ na respect ahụ mgbe ga-ekwe iru gwa tata n'aha Jizọs onye nke na-ete egwu ọkamgba na-akpọ onye si na ya agbajugo mgba na ya tee egwu omenala ka omenala si ede onwere ugwu ya abụ ya bụ Israel Ogeni ka ntị kọwa mbụ izizi na ọgwụ onye mgba ana ọ bara mabata ya nke ọma ndị na ya na ya nọ ndị ya na-amasị ndị mgba ya na-atọpụta n'oge na-amasị ndị be anyị eji n'aka na obi uru dị unu ụtọ na mgba nke anụ unu lere na-egekwanụ ntị oge sie ntị ike izu ụka ọzọ na-abịanụ obodo anyị ga-eje bụ obodo a na-akpọ Agụ Amed ọ dịkwa n'isi ụzọ lokal gọọmenti na bụ ọ bụ na ejezie Agụ Amed bata ka anyị wetara unu etu ha si wee gbuo ote ya bụ ịgba mgba na omenala Igbo ndị be anyị ka o mesịanụ anyị ndewo oge aka mgba nke ite ebido ọba ahụ oke na-etiwa ihe elu sọrọ ọgụ ịbalị ya mba iji gosi na ọ bụ dimkpa ya ka ịgba mgba Ebube agụ na-eche agụ